From Monday, June 5, 2023, there will be no observance of any sit-at-home in all the nooks and crannies of Enugu State. Yeah, and the kidnapping, no motor. Everyone na motor. We are also focused on life. It's happening life now. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah ekwuola na bido taata bụ Mọnde bụ mkpụrụ ụbọchị nke ise n'ọnwa Jun afọ 2023 bụ Mọnde 5th June 2023 na gọọmenti ya achọghịzi iji ntị anụ ihe ọbụla gbasara emume nọrọ n'ụlọ bụ nke a na-eme na ala Biafra kwa Mọnde ọbụla. O kwuru nke a dịka ọ kpọrọ ọgbakọ ndị isi ọrụ nchekwa niile e nwere na ya bụ steeti mkpụrụ ụbọchị ole na ole gara aga bụ ebe ọ nọrọ wee kwuo ụdị nkwadebe gọọmenti ya dị ha na ndị otu ọbụla nwere ihe nwere isi na-enweghị iwe ịnọrọ nwee mkparịta ụka ma nwee nghọta ga-eweta udo na ya bụ steeti. N'olu okwu ya, ọ sị na gọọmenti ya ga-ewe ike niile o nwere wee megide onye ọbụla nke si na ya bụ okwu ya kwuru agaghị eguzo. Ọ gakwara n'iru wee kpọkuo onye isi ala obodo Naijiria bụ President Bola Ahmed Tinubu wee sị ya ka ọ gbalịa mee ihe ọbụla nke o kwesịrị ime ma tọpụ nwanne anyị nwoke bụ onye ndu Maazị Nnamdi Kanu n'ihi na ntọpụ ya ga-enyere obodo Naijiria na-anwụ anwụ aka ka o nwekwa ndụ ọzọ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. For us to transit from a public service economy into a private sector driven one, we must free our markets from the shackles of restriction to commerce. If indeed we aspire and anticipate an influx of private sector practitioners and investors in Enugu State, we must know that this will not happen where our perception is that of unproductive people. Consequently, from Monday, June 5, 2023, there will be no observance of any sit-at-home in all the nooks and crannies of Enugu State. Government will enforce with all the powers at its disposal this order. In this regard, government is willing to engage in dialogue with people who have genuine grievances towards bringing lasting peace and security to Enugu State. My charge to all of you, market men and women, the corporate world, industries, schools, civil servants, and all strata of workers in Enugu State, is to take back our sense of industry, pride of place, and reenact our glorious past. By heeding this call, you would have set us on the path of actualizing our mandate. Let me also call on our newly sworn-in President, His Excellency Bola Ahmed Tinubu, to consciously work towards the release of Maazị Nnamdi Kanu. We believe his release will expedite the healing process Nigeria needs at this time. It would also be a pointer to the administration's extension of brotherly hands of fellowship to ndị Igbo. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Gọvanọ anyị ekelekwa gị. Asị m gị daalụkwa maka ya bụ ezi atụmatụ ị nwere ime ka ya bụ steeti Enugu bụ nke aha nyere gị n'aka ka ọ gaa n'iru. Daalụ maka ya bụ ezi atụmatụ. Mana ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ ugbu a nke akụkọ ụwa gaala. Gọvanọ m, biko ka njuke n'otu ajụjụ. Eche m ka na abụ ịhụ nwata na-ebe akwa. Nke mbụ, ị jụọ ya ihe mere o ji ebere akwa. Nke abụọ, ọ gwa gị ihe mere o ji ebere akwa. Ị mara ka ị ga-esi emeziri ya ihe ahụ mere o ji ebere akwa makwanụ enye ya ihe ahụ mere o ji ebere akwa tupu isi ya ebezi n'akwa. Ọ dịcha m ka ọ ka mma ịhụ nwata na-ebe akwa isi ya kwụsị ibe akwa tupu ị jụọ ya ihe mere o ji ebere akwa, n'ihi na a sị na o nwere ihe mere ede ji wee bee nwee. Ya bụ ọnọdụ nọrọ n'ụlọ a na-anọ, onye ọbụla mara ihe butere ya bụ ọnọdụ. Kamgbe ndị gọọmenti etiti Naijiria jere mba Kenya wee kpụrụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wee kpụlata ya n'ike n'obodo Naijiria wee tinye ya na nga
kamgbe afọ abụọ gara aga wee rute ugbu a. Ọ dị m ka o nwere onye ọbụla ya bụ ọnọdụ na-atọ ụtọ n'ala Igbo, mana asị imi bewe anya ebewe. Ọ bụ ihe magoro onwe ya na ya bụ ọnọdụ metụrụ gị n'obi nke ukwuu. O wee bụrụ ihe mere iji wee na-akpọ ka onye isi ala obodo Naijiria ka o lebeke n'anya na ya bụ ọnọdụ, wee na-asị gị Chineke gọzie gị na nke ahụ. Mana otu ihe nche na ọ ga-adị ezigbo mkpa bụ ihe gbasara ọrụ nchekwa n'obodo Enugu. Ọrụ nchekwa n'obodo Enugu. Onye ọbụla na-arụrụ gọvanọ ọrụ, onye ọbụla nọ ya nso, biko nyere m aka gosi ya ihe onyonyo a, n'ihi na o nwere otu ihe onyonyo m ga-achọ ka anyị leba anya n'ihe gbasara ọnọdụ nchekwa obodo Enugu. Ya bụ ihe onyonyo pụtara mgbe ya bụ gọvanọ kwucherela okwu ihe gbasara na ọ chọghịzi ịhụ ọnọdụ sit at home nwa a na-eme kwa Mọnde ọbụla. Ka anyị leba anya na ya bụ ihe onyonyo, ka m bịakwanụ. Moto na-aba paakị ebe a. Ndị nọ na moto a eburuchana ha ọkwehụrụ ya. Eburugo nna moto, buru onye na moto. Eburu onye na moto nọ n'ebe a. Na moto eburu ndị na moto. Eburuchago ndị nọ na moto a. Eburu ihe niile n'ebe a. Eburu onye kwa atọ ọnwa agụ ya. Dekwa moto nọ na moto. Eburu onye nọ na moto a. Eburu onye na moto a buru daji. Ihe akwa na ụzọ ndị a si na azọkwu. Na ụzọ ndị a si na yeah, and the kidnapping. No motor. Every one on a motor. We are also focused on life. It's happening life now. The kidnapping. Okikirichala nke ahụ. Ihe onyonyo abatara ya aka ụnyaa. Dịka nsi ahụ ya bụ ihe onyonyo, ọ dịka ụnyaahụ kọkwanụ nwanne nya ka ya bụ ihe mere. N'uche m, ana m aghọta ya na gọvanọ ekwuchala ya bụ ihe o kwuru mgbe nke a mere. Ya bụ ogbe ama dịka Fọkọna na steeti Enugu. Ogbe a ihe dị iche iche na-emebu na ya. Unu na-ahụ ụgbọala ole nọ ebe ahụ bụ ndị atọrọ atọrọ. Gọvanọ, biko, ana m asị n'uche m, asị n'uche onye adịghị ya njọ. N'uche m, eche m ma ụdị ihe a ka ị ga-elebegodo anya ugbu a ị batara n'ọkwa, ka anyị mara na a ga-enwe nchekwa zuru oke na steeti Enugu. Ya bụ ihe mere ndị a atọrọ, ọ bụghị ụbọchị Mọnde ka atọrọ ha. Ọnọdụ nchekwa adị mma na steeti Enugu, eche m ka ebe ahụ ka ị ga-elebegodo anya na nke mbụ. Mana ọ dị mma, nwekwanụ ke mma. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị, ka mere uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.